ụmụnne m achọrọ m ka unu nene ihe onyonyo a dị n'ibe ka m wee kwuo efe m chọrọ ikwu. Ana m abịa. My help. Ụfọdụ ya enwere ihe onyonyo mme wee na-enyegasị nkụzi maka ife dị na okpukperechi onye ọ na-ahọpụtara onwe ya chi oyi efe wee na-agbaziri ụmụnne anyị ndị na-agba Christianity mgba. Ofu onye je na comment section sị na o hetiri brother Paul Chigbo with passion. Nnekata onye ameri ebere atarọ m ya maka enwe mmụọ na-ekwu okwu n'ime mmadụ, ezigbo mmụọ okwu anyị na-ama. Atarọ m ya onye nwere ife ome gesi na ihe etiri ya with passion. Can you imagine? Biko onye kwuru ife a mụ nwee nwere hatred inye gị return ife anyị nwebe love maka nke onye nwee ka o ji eme ọjị. Ejekwana gbuo onwe gị maka ife nwere isi. Nna m were obi ọkụ ahụ iji wee kpọọ m asị ka i were ya mara ife iyi eme in society ka o were ya baa uru n'ọnya bụ ife anyị na-akụzi. Ife m ji wee megasị egwu a ka anyị nene nke a bụ onye buo nku buo nkume ọmara ha na bụ nke ka wee dị arụ, ogeri n'ọdịna bụ ọmarụ nke ka mma, onye ma ofu ụzọ amara ụzọ. Egwu niile anyị nụgasịrị ebe a ụmụnne anyị gụrụ ịma nọọ onyinye nke mmụọ nsọ na-eweta ya. Achọrọ m ka unu tụgharịa uche na ya. I wee jụọ onwe gị ajụjụ, kedu ife mere ụmụ okorobịa anyị? Kedu onye mere anyị ife a? Negodu nnọọ ife dị n'onyinye nke mmụọ nsọ. Ịfụkwara egwu, ịfụrụ ka o si emetụ n'obi. Echefuo the likes of Obi Igwe, the late Okwe,
the likes of Chika Okpara, the Voice of the Cross, Rosemary Chukwu, Helen Nkume, Pati Obase, so many of them. Father Mbaka, Bungwongwo, Akandi Mozi, mention them. If I be Gwediwelo, Chegari Chute, Mwesi Angore, Bupusi Arose na Bike, Arose Nedi Mada, singing na aho, but no Nedi Mada eto. Ebupusi Arose Ndia, if and Diabudi Femero Feke. Obudi Femero Feke, Nako Maze Bai Potazare, Koroto Chezo, Onye Chefu Ochi, Ofu Ada Pokwa Yiru. Even the way we take Fabuku to ne, can we bogari uchu? Ihe a bụ onyinye nke mmụọ nsọ na-ewetagasị egwu a. Onyinye nke mmụọ nsọ. Ọ bụrụ na anyị ncha niile kweta nnọọ n'ife a unu na-ekwu, kedu ụdị egwu anyị adagụ? Ọ ife nna ajụ. Maka ndị omenala bụ ụzọ eziokwu, egwu niile ha na-agụ bụkwa melodi egwu anyị. Enwebụrụ mmụọ ha na-efe weta arụghị egwu. Ihe anyị na-emebi ihe mmụọ, onye anyị na-achụrụ àjà bụ oke mmụọ. Mmụọ na-ewetara anyị ozi si n'igwe, o si ebe tere aka, ihe si n'elu nyiri onye akpịrị. Maka ọ na-abụ ọkpụzụ na-eti ihe ọ na-agba na-agba ofekegharị. Tụgharịa na uche n'ozi ya nziri. Unu ezisa ihe onyonyo a. Aha m brother Paul Chigbo ka emesịa.